Igbo ndị ọma m ji eme ọnụ, ndewonu. Unu emeela na isonyere anyị na ihe omume anyị bụ Ilulu Igbo na izuụka ndị gara aga. Taa bụ 12th December 2023. Anyị abịakwala iwetara unu ihe omume anyị nke anyị kpọrọ Igbo Proverbs. Dịka unu mara nke ọma, aha m bụ Maazị Sugarman, makwa na ịkpọọ m nwoke ọma enyi ọha, aga m abụ enyi gị. Onye mụ na ya nọ n'ụbọchị taa bụ lọlọ m Roberta. Lọlọ, ngwa, kelekwa ndị Igbo. Igbo ndị ọma na-ege ntị, ndewonu. Igbo ndị ọma na-ege anyị ntị, ndewonu. Na-atụfughị oge anyị, ilulu anyị na-ewetara unu n'ụbọchị taa bụ ilu nke na-asị, o ji onye n'ala ji onwe ya. O ji onye n'ala ji onwe ya. Let's go. O ji onye n'ala. Odio Jayen, wait. Odio Joyenala. O ji onye n'ala. Oh, Odio Jenala. Ji onwe ya. Am I saying it wrong? No, try. Odio Jenala. O ji onye Odione n'ala Nala. ji onwe ya. Odione Nala. Ji onwe ya. Joya. Translation: He who holds another man down in the mud must stay down in the mud to keep him down. If you are holding somebody down on the ground in the mud, you are also down with him there. You are going nowhere. O ji onye n'ala ji onwe ya. And the meaning says, this proverb teaches us that we should not bring others down, as it devalues ourselves too. So while you are talking down on others, you are also bringing yourself down. Ya mere ndị Igbo ji sị, o ji onye n'ala ji onwe ya. Lolo, try again. Odio Jenala. O ji onye n'ala. Odio Jenala. O ji onye n'ala Odio Jenala. ji onwe ya. Joya. That's a hard one for me. I know. Ngwanụ ndị Igbo, ọ bụla ụkọ ha anyị nọ n'ụbọchị taa, ka emesịa nụ.